Obi wee kenekwa m unu. O nwere ozi dị oke mkpa Ezeobi na-ama ọkwa wee sị na ịmalụ na-ebu onye ụka na-ebu onye kelafia onye ọchịchị nke a na-akpọkwana ndị politiks. O nwere oke mkpa nkwa ọ na-ama dị oke mkpa wee sị na bido n'aha ọfụ anụnwa na gịnị ya na-abụ ọlụ alụgo ọlụ chọrọ ịlụlụ gị ọlụ n'ụnụ ya akpa ya akpa ekwue nna ego na-edo otu abata m na-alụlụ gị ọlụ a and ọlụ a anụma m ihe bụ na ihe ọlụ anyị malụ ihe bụ kwesịkwa n'ilulu m anụcha alụ gị ọlụ malụ ego ọ na-ekwesịghị inye m ị na-eweta ozigbo. Ọzọkwa ndị ụka aka na ntị ndị pastọ ndị ọjọọ maka enwere ndị ọjọọ ya nwe ndị ezigbo ndị ọjọọ na-eje na nke dibịa ọ sị na bịa bụrụ ọgwụ unu ọgwụ ndị na nke na ọ bụghị ọ na-ewetazi na-emelu unu ihe unu a na-eli unu ada ewetali ya. Ndị bụrụ pastọ onye ọjọọ nwere ọgwụ dị na nke gị bịa bụrụ maka ọ ga-elugo ọ ga-ebido kpọwa ndị pastọ si niile aha afa Eze Obi Alusi Ego ha bụ na ha apụghị ya bịa ebulu ọgwụ ha kpọọ ha afa ka anyị mara ndị anyị na-aya ha onwe ka esi kpọ ha afa ikpọ ha afa iti foto ha dị ya ikpọ ha afa iti vidio ha yotago ọ ga-agafego ọ ga ya na-ezo ihu onye ọbụla na-abịa na nke unu azọ yotago a na-ezo ha ezo afọ m ihe bụ na ihe akwakọ si be gị jewe ka esi ole gị atịkpa agwụkasịcha ka o si wee si na ọ na-agwụ ma nke ọ na-eje na n'ini akpọlite ndị nwụrụ anwụ ma nke ọ na ha alahụla abalị agwụ ọgwọchazịa oluzi ọgụ ya na-enye ya ihe mmọnwụ na-eri ọsị pụta ebutere ya nka moto na nweghị isi ọlụ inweta ego ikpa ihe eji okwu gị bịa mana ikwesị ibe ya mezi ihe ka ị bịa kenekwa n'ihe ma izie mmadụ ya wụ ihe ọ dị mma osikwa gị bụrụ 200 million ka ị na-ewetali ya wọsị gị were ụkwụ gị bịa na aha ọfụ anụnwa ọgụ na ihe a na-akpọ iwu na usoro oyisi wee na-eme ya bikonu unu ya ege vidio anụnwa igbe okwuru ya maka osighị m na ụlọ pụta ọmfụ nkwe nke ọbụla dị mma nkwue ya ka o si dị. Bikonu ụmụ Igbo dodonu na-ere na vidio a ka unu soro m gere ihe Ezeobi Alusi Ego na-ekwu maka ndị ụka na ndị o mechara ihe dị agha nene na akwu n'ofu ngwanụ Yeah, but good for maka na ọ na-ekwu ọ na na-enyere nke n'ọgwụ edugo m Major General Krista ọ bụ na edugo m Major General ibe m nwere gwa ndị mmadụ bụ na onye na-abịa be m dị isi Ezeobi ga-emeri ya ibe ndị ụka gakwanụ ntị ka m kwunu ndị ụka niile nwere ọgwụ na nke m anyị ga-anọzi na agrimenti ndị niile bụ ndị ụka bịanụ ọgwụ unu niile ebe ebufecha ọgwụ niile anyị ga-anọ na agrimenti ibe etu otu totere ọ bụrụ nna arụ na na-eri ọ bụrụ ndị imi ozu chunye ajọ mmụọ ndị imi ozu chunye ndị nwụrụ n'ike ka mebere unu ibe unu pụtazi unu na-eri unu ahịrị enye m unu na-enye mpinu ndị politishans a na-abụ mmesiara ibe ma dị mmadụ ka onye abịa 2020 erugokwa ana m agụsị kọlụ unu mana adị m ebe ike ndị a na-abụ mmesiara ibe ma dị mmadụ ka onye abịa ndị politishans a 2020 erugokwa ọ bụ na Ezeobi merụ gị ibe ịdị mmadụ ka ọ bịa achụọ gị na pekọt otu aka ọ dị enwere m oke mmụọ ọ bụ na ife ilie na Ezeobi emegoro gị ibe iwinigo na emego elekshọn iwinie ma a chụrụ gị na haikọt achụọ gị na pekọt ọ gbakwuru ya maka na mgbe m na-edufu ajọ mmụọ ikwere nkwa ana m eme mmadụ fọs bịa na nke m mana ị bịara ị ga-eme aba to the rule ọ bụrụ mmesieru ka ọ bụ nweta 100 million na-asị m Ezeobi na ị nwere moto buru ibu na ị nidi moto ịdị mmadụ ka ọ weta 2 million achọkwa m ya
enwere m oke ibe adị m ekwe maka ndị mmadụ na-emu anya na-eje na-ajụ ọbịa na-eje n'ili ozu na-achụ aja mmeri gị bịa kene ibe 2023 ọ bụrụ na ịlakịrị otu uche mejebe ọ bụrụ mmesiarị gị nweta 200 million ị bịa weta m 2 million si ma Ezeobi na inwe moto nwe iji moto eme anyị ndị a na-abụ mmesiarị bụ ibe baje ebute fensa ma ọ baje ebute ofu ibe nwe si na moto mmerụ gị ibe nnukwu ego pụtara moto ọnya ka m jiri mee anụ m arụsi ọrụ ike mmerụ gị ọgwụ inweta 100,000 abịakwa na Thanksgiving ọ bụrụ ụdị ọgwụ a ka m na-eme mmerụ gị ọgwụ inweta 100,000 ma sị m na inweta $1,000 abịa na Thanksgiving ọ bụrụ ụdị ọgwụ m na-eme ana m emesi ọgwụ ike ndị niile a chụrụ n'ọrụ mkpachitere n'ọrụ unu ebe isi na mmadụ bịa wụọ na aka unu bịawa enwere m oke ibe eji m ọgwụ anya isi enwere m oke ọgwụ ana m etiri ụmụ nwa na-akwa aka onye nwere ọgwụ ga-ebu ụzọ mee onwe ya bụrụ ọgaranya emekwa m onwe m bụrụ ọgaranya nwere ibe ka ọmụ ọkụ na adịbe m 24 hours of the day abụrụ mmesieri gị bịa bụta m abụrụkwa ndị bịa na-aṅụ kaikai abụrụkwa ndị bịa na-enye ọkụkọ enwere m oke mmụọ ibe mmụọ m na-eri bụ oke ibe ọ na-eri ebi mmụọ nwe na-eri ebi na-eri nkịta na-eri efu ndị ụka ọ bụ unu niile na-ebe bịa ka anyị nọ na agrimenti ọ bụrụ nne m unu na-eri unu gwa m na fọnụ isi m dadị n'ibe mme na ọ na-aga ọ ga-adịrị onye ọbụla na mmụọ unu esologo mgbe efere ihe okwu unu esogolo mgbe efere ihe okwu okwu gị ya kwuo ya kwukwasị ya ọzọ ịmalụ na ihe ọ na-eme dị gị mma bịa nye nke ruru ya ịmalụkwanụ moto ọ sị na ọ na-ana moto ya na-ebutela ya moto alụ na 2019 mgbagotewe nwere ike bido na 220 21 22 ọgwụkwanụ moto 2023 25 24 dịnụ butere na ya nọ ya ana ha na onye na-alụ ọrụ na-erikwanụ nne ekenekwa m ụnụ ngwanụ na-agazikwa ọrụ nke onye na-eme ya na-emesi ike aha ọfụ ananwa ọ bụrụ na ochukwu ka ihe efesiwa ike ọgwụkwanụ na ihe eje ka a gwọọlụ gị nke anụ ha na-ekwu na karịrị oke ite nkịta abụọ akwa ụkpaka ka ọ gịnị jee ka a na-eme nke mesiwe na ike udochiala onye ọbụla ngwa na ọ bụrụ na ọkụ na-eme ka udochia na ana Igbo anyị ngwanụ melenụ gawa ekenekwa m ụnụ